Igbo mụrụ nze eme ọzọ na-ekwu sị na nwata ọbụla agabeghị ije ọfụma anaghị akwa ọnwa. Ngwa gee ntị ka m gwa gị eziokwu. Before ị na-eme ihe dị n'ego, before ị na-eme dorime, nekwa ya na akaụntụ gị, maka ihi na onye na-eme buying and selling na-adịghị eme dorime. Before na-enyere ndị mmadụ aka, enekwa ya na akaụntụ gị, maka na ọ bụrụ na ị na-eru ha anya ọfụma, ma gị nwa bụ nwata agabeghị ije ọfụma chọrọ ịkwụ ọnwa, ị ga-ada, nwata ahụ adakwa. Family dị mma inete ha anya, mana family kachasị wee dị mkpa bụ family nke gị nwa na-ekreti. Ụwa bụkwa ofu mbịa, ndị ga-enere anya n'ihe ọbụla ị na-eme, maka ihi na nke kachasị mkpa bụ family ahụ iji aka gị wee na-ekreti, maka ọha nwa ga-ene gị nka. Ndị ọzọ niile adịkwa ha after of you. Ya bụ, ụmụ Igbo, ana m ekene unu ebe ọbụla ị na-agba mbọ, obi ekore bụkwa na gị, maka na ọ bụrụ na ị nwee ndidi, emechaa ihe ndị niile na-agabiga kịta ga-abụ akụkọ ị ga-akọ. Ọ dịghị izi ụzọ esi wee bụ ọgaranya adịghị izi, maka gị na o nwere ihe ndị ị ga-agabigasị, mana onye jisiri obi ike na-agarụ n'isi, maka ihi na ndị Igbo si na ntachite obi ka ịnyịnya ibu ji arị okwu. Ekene m unu, ma Chukwu gọzie ụmụ Igbo niile.